anọkwa m ebe a ebutekwa ụmụ anụmanụ nwanne anyị nwoke ebe ịtọ ebute mmadụ ịtọ ndị enwetagasị fafa na-azụkwa ọgwụ na street na nke ọzọ wee bịa na-ekpesasị na fa nwetara ewuti 4 igbo ka m kwuo n'izu igbo because ndị obodo amara ife bụ igbo ife fama bụ ịkpọ ya nke ọzọ weed before fa amara ife ị na-ekwu na enwetara 4 igbo n'aka ya wit ego one dị ya na-akpọ si nọ 900 rand dị ya na-akpọ fa macharịsịrị ego a kpụbata ya n'ime mepere ya akwụkwọ then fifefa deziri na akwụkwọ fa mepere ya bụzi 7 ego o ji bụ 70 rand ebe fa masịrị ndị ọzọ dezere 70 rand so a na-ekwukwa ka a na-ekwu o nwaanyị si m bịa ka m babazi ya n'ime anọtego m aka ebe a ka m tukwu n'ebe kanta ebe a na-ede anọ adres ebe a na-were elekọdụ ndị bata anụ elekọdụ oidie bifo achọ ebe anyị akwa na ya ma ụmụ nwoke wee butere afọ ozugbo akwa na aha na onwe nke selu dịkwa n'akụkụ ebe a anyị ebu ụzọ tigodufa wee na-ekwuzi mgbe anyị etiti webazie afa na nke imezi amabụrụ na o nwere ụlọ dị n'ime anyị ejekpu na m eche m ihe a dị na mpụta ebe a n'ọchịdị na mma anọ na kanta tere ihe nwe bọsị nwa ha chọrọ ịlapụ m ha na fa ka ya ekweteli accept ọfa m emesi m kwuo 5k ebe a ka nnaba fasicha nwaanyị kpụrụ nsị ekoje tim n'ime tinye m na nga nke ụlọ ebe mmanụ kpụrụkwa m ojebe ifukwa ebe anyị na-abanye underground ha na-aba n'ime nwa na-aba n'ime n'ime ime ebe nwaanyị na-alịba ị na-afụchasa so gada ebe a na-akpọchidosi mmadụ wee lụọ sị m n'ebe a bụ nga nke yi n'ebe iyi abanye bet ka eje chọọ ka eje chọọ blanket ka ọ sị na ka chọọ ihe nwa mma asa na anị wee dị na anị emepe ebe nwa na-abụrụ ebe a na-ewecha blanket o wee sị m oke m weta blanket ebe a na o nwere ike nwee onye mma mụ na ya na-abụghị edina yuzu ofu ihe na gị nke a na-akpọ dị ya gịnị dị ka ha na-akpọ si nọ sponge ka ọ sị nọ gịnị ụmụ obere flat foam nwanụ bete a na-abịa were thick leather seal wee na-acha green gị nwe anụmanụ na ebe a na-enene mbụ ndị na-aba n'ime steeti n'ụmara anya otu a ka o si chịrị ya wee nchịta dịdoba nke na-esi wee bịa mepezie sel ebe mma abanye nga ebe mma abanye na ọ bụ ọdịsa ebe nke a bụ nga wee mepee the thing nwere 2 rooms then nwezi two rooms to self-contain then the first room ya akpụ ya maybe palọ then the second room bụzi ebe ndị mmadụ ju emepee ụzọ nekwe ndị mmadụ jukwanụ biko ụmụ nwaanyị ju n'ime ebe a ebe nwa si onye nke ọsị m squat with sponge a obere ihe nwanụ ọsị m ya you can join this lady emepezi ụzọ fa wee kurintese faralụgolo ife a na-emezi n'ebe 1 or 12 faralụgola bintesie fasi ọkpọzie ha na ya nwetara onye ọfụ no anụmanụ na-agwa ha na ya nwetara onye ọfụ chie na aka na ọ bụrụ m nchili ya ndị ntukwuru ọsị m ya the person asị ya shift the lady nke a si Malawi the lady si Malawi is a Malawian lady so the lady bịazịa shift lie ya down ọgbakwanụ m ntukwuru etukwu na-ezere surprise ebe a na-esi ị na-anya na-afụ toilet na-afụ a shower is a shower and isi toilet ebe esitire a na-esitire and then nsi biko kenen kedu ife nji isi kotere onwe m mgbe na oziara ebe a na contemplate kedu ife result m ịbata n'ime ebe a ọ ka nsi gwafe okwu ka ọ nọọ gịnị ka m mere unu biko fe kwekwuru n'ala ego n'ime ebe a ka m maara ruo n'ụbọchị ya ka nọ na contemplate nwaanyị kpọchido m ụzọ pụa mgbe eji kpụrụ ọkụzie ụzọ aka ihe eji mana ịnọ na nga nsizi the Malawian lady na lie down with her nsi a shift too small then the lady shift too small mmemme ha otu onwe m like that nọrọ otu a ama m ihe na-eche nwaanyị pụa within 30 minutes pụta outside pụta from the other room nke anyị nọ bụ nke dị n'ime ebe toilet dị then o nwere the first room adị empty ebe a ka m lepụtazi bezie na-akụ aka na door kpakpakpa na-akụ aka na-echusi aka ike even ndị those ladies nọ n'ime ebe although I talk to them anyway let me remember that when that lady left that lady was like telling them those say guys remember that you are going to court on Monday. On Monday is free bail. Don't pay any lawyer.
you are getting free bail on Monday. Remember, you are going to court on Monday. Monday you will get free bail. Don't give any lawyer your money. They will release you on court. Where you go to court, they will release you in court free. No pay any lawyer. So those ladies say, okay, thank you, thank you, thank you, thank you. The lady left. Then I start to ask them, hello guys, how are you guys? I am this, I'm from Nigeria, I say, male and women explain, say, how are you guys? For now, they even sleep. I say, you from where? You from where? You from where? This one say I'm from Ethiopia. This one from Ethiopia is 3 or 4. Then this one Zimbabwe, Mozambique. This one Malawi. This one. Hey! I say, when did you guys come? They say, this one say, I came, we was here on Thursday. There was an operation on Thursday. Then I was going to drop my child to crash. On my way coming back, they took me. They arrested me. Most of them, that was the operation on Thursday. So whenever Friday, then this Saturday now, I don't know whether it's operation or what. I just had the 2 police, the first police car passed me. This second police car didn't want to pass me. They stopped. Obviously, I'm dapters of what your dapters in non casino asile. No ye munga costa. Kede no idiu ke bifenka. Oto kafa skwesem na mafugo kafa na mafugo feba. Sini fenka di egwu since Thursday. Na munga bi on Saturday na nka de lucky. See which lucky. Mbo onye kapugo munga polo ni su aka na do ka nkpo achite fazu. Su aka na sukata aka na do aka na afusizi mofu. Ni su aka na do kpokpokpokpa na isu. Line after our cell. Nga. The other line was guys, about 4 room there. But guys not there. If in there park and mad. Hey!